Ndị anyị ekene m unu n'oge egwu ọnwa nke uhuruchi tata. Culture and Value TV si ka ọ chetara unu ihe a na-akpọ egwu ọnwa. Gịnị bụ egwu ọnwa? Egwu ọnwa bụ mgbe ụmụ Igbo ndị nne na nna anyị ha ji apụta ma na-akọrọ ụmụ ha ihe gbasara Igbo, tụalụfa inu Igbo, kọlụfa omenala Igbo, nyefe akụkọ ifo, gwakwa ihe gbasara Igbo na ife ya ama. N'oge egwu ọnwa, mgbe otu ndị Igbo gboo si eme ya, ha na-ewepụta ama ebe a na-eme ya, ebe onye ọwụwụ na nwoke, nwaanyị, nwatakịrị ga-apụta n'ọlụ ana ofu okenye nọrọkwa na ewe na-akụziri ife gbasara Igbo. Ọ na ka esi akụzicha ajụ ajụjụ, ọ na ka esi amakwa ụmụaka ndị maara ife, ndị nwere uche dị ya bụ uru. Egwu ọnwa n'ala Igbo kịta na-anazi ana, mana kịta nwa bụ oge egwu ọnwa. Debe anyị ka ọ dị n'ụbọchị ọzọ. Ma ife anyị emechie ka Culture and Value TV were ilu ole ma ole wee na-emechi. A sị na dibịa gbu ilu oji mecha na omecha ngala oholu, na nwata kwupụta eke ọ tụghị mbazụ. Ngwanụ, ọ dịnụ.